oligilidi keneze bangbagam kenato weze gangam bodom yaga Gente, why the fallout? What is going on? I know one thing vividly. Na agbasi enu gbasi ana na emesi ya ga-enwe fallout between men. Ema why? No ekpachi ibe na nkụ akpọ onye ajọ nwa. Ogini bụ na mgbe ọbụla akwa ọkụ ya eje court agba egbe. Ọ bụ na agba ha egbe n'ọka agba na nteje, agba na nteje, agba n'oko, agba ha n'oko, agba n'ụmụ mpịampịa obodo ndị a dị ha nso. Anaghị agba ebe dị far, all close to that vicinity. Ntị ọ dịgwọ. Kwana anyị okwu maka ntị dị n'ala. Why the fallout? Kedu ife na-eme? Who is fighting who? And who is pursuing who? Amana ana ebienu na eli ego ya. A ga-enwe some men ndị anọ n'enu wee na-grow. A ga-enwe some people ndị eji nkefa wee na-grow. Obi ga-adịrọ mma. Ya ka o ji wee dị mkpa. You have to make peace between God and man, so your heart will be at peace. Why all this agba egbe n'ọka, agba na nteje, agba n'oko, agba na Igbo Ariam, close to that vicinity ebe afọ na-eje court? There's one thing about people, some people can never speak their mind. Some people have that boldness in them to tell you what they are passing through. But within them, they will go extra length to make sure. Like what you wear them back. You can shake yourself. From there now, how the fallout comes in. Because there must be a fallout someday. Akwa Obaratule wonyo bani demmili ta koti ayi nwama na ekpekpelu ka enwete positive result which I know na government gaga to the due procedure, because na afu from somebody atolonga or oya na court government oge nwere ife haji as evidence. Mana acho ka elie mmado ana ezi ofu n'iru akwụkwọ. Mana nke bụ the main thing ana ezonye ezo to avoid the person lawyer to know the truth, because now the lawyer know the truth, he or she will go how to settle that truth. God or lies. Akwa Okuko, why the fallout? The same monster you build will still come back against you. That's nature. Onye batata is rotata. Ka oblu yo emhemmenu by otu a. Mo boy tata is same mado. Ka ebru my masha. Oblu my kota. Oblu my 1212. Emesienu mesiana alaye. The same monster. Okoyanaka. Mo ago ogonya. Another person will recruit that monster against you. Makwekwala ki oto miladra afia neze ana ma sinde mmado no mgbe oji alarụ ka oji adị mfe. Why the fallout? Last time enwelu Akwa Okuko ije court agba udi egbe agbalụ kpụrụ the same person kpeli ikpe ụnyaafụ na court piagbuo nya. Now the same incident has repeated itself to the extent that now egbulu kalia mmadụ 7 n'oko kpụrụ lecturer na abụọ pechiefa wawa. Kedu ife ị na-eche? There's a fallout. Donu men onwere ife anyị kwesịrị ịma maka na ntị dị. Onwere ife men melu men a ga-amara ka ọrụ na ya ntị dị maka na ọrụ mbụ gịnị nnụ aka ọrụ m.
I greet you all my lovely friends and friends listening. Again with big fallout and big problem. Now these two states, Enugu and Anambra. Kendi game. Only some people now. All these DB Ojobo, Jalolo. Now they has fallout from them. These people now, Anaha Lolondi Olo, na half of Ananya. Fana Lod Jol Magani, Eguana Kufadi, too big. And then you have a role, really easy to do. Kende Bundianwa, some students, Abafa, Botala Mado, Epoli Apota, Anya Wagi, 400,000, 500,000, 1 million. Ndia for a father easy. Habana na lunde di bendiolo. That's why ije na bar or hotel undia. If you say clean babes. Ndia ha bron the customer. If I begin almost students fajalo olo na potara famado ni fajalo olo mo na ndia ele pasifa. Every kidnapping ta temelo buwata akwụkwọ a student involved. Every tata all tata bu kidnapping emelo eburu na azụ afia nwata nwaanyị bụ nwata akwụkwọ involved anọ nwaanyị egbuo nwoke nwaanyị involved student egbuo nwaanyị involved. For example now ị ga-afụ nwaanyị papa ga-enwere ego a poor girl a poor lady papa etileti Organa school Lucia Banwa along the line on about good chain worth millions. Na good time. Billy Bamaloma. Na enye men and pay ego no. If possible, on anya moto. Or was students. Kedi fa na alo. If I be fe this debate jalo si all one after the other. Even pastors. All have hasi ndenyi hawanya. Or any nwoke come, there's a party. So place of where balls or the fag brave on edge. There's no party anywhere. Or move wiki. Now I can also a bound a ambush. A main attack. If you see a wanya, I can see a woke boss. Wanya banaregi. He said lie, I had you a giganacho. Ma'am, I could to a gay double on young lounge. A blue pass again. These people now has begin to fall out one by one. Not clearly from what I know. And these people now, Amano, Agwa and Agofa, they will still continue individually in their own premises, start doing the same game because now only open a boy, they have learned this evil from these DPS and they will start their own. I know the couple jamogi we experiments. Organic putata na be dibie. Iga fukalia 20-30 people feju. Eju adi boss no den lo va volum nanya va no bem. Who told you? Ihe abu ndi olu. Ije na ba be dibie. Ina fu clean babes. With the bun shots. Ina si how come? Osikira ba customer mu ha na anu mmanya wa father akwogwe. All the dibie nya mmanya ha na anu. How were the high now wash and hang alone follow him. There has been a many evil things na Igbo na man all boss bago because again there has been fallout. I need with information. Abagoni even fallout between them. You know why? Go and half before adrose. So those people now go angry to expose some things. Munde morobu. Ni morobu na want to start their own. Ije pe di betata ị ga-afụ na ndị agha nọ ebe anwa ị ga-afụ ụmụ agwụ fụ ndị uke fụ ebe aha ndị nọ ebe ha na-esi nri ndị na-egbu anụ ndị na-egbulu mmadụ ndị na-eme kidnapping ndị na-ejele ohi ha ncha na-edega anya ka amụla onye ebu imesi ọkpọ ha gbara ihe izu ọsị mba na ya duili ozi kwushi ozi ka ọ na-edu ya mana ịbịazi ịba mba na-eri your money ndị agha akwa gị ife for you to know. No, ndị na-alụ onye ahụ ọlụ ka ọ bụ all people nya ka ọ bụ a ga-enwe a great big fallout before 3 months na these two states. Banu no ndị ọchụ nwanyị na Facebook be wise nke ka a ga-egbu